omivegidekwa ogu omivegidekwa ogu kwa ịma na Chukwu ka dibịa gwọ ndị ọrịa omivegidekwa ogu ụmụ ibe anyị ekene ụnụ ụmụ ibe ndị ndozi ọdịnala anyị ekene ụnụ ndị Igbo ndị ndozi ọdịnala ekene ụnụ anụ m eme ihe onyonyo anụnwa maka ndị na-anọghọ kịta ihe mekwara na anyị ji emekwado eme onyonyo a kịta anyị ma na enwere ike na ndị be anyị anọghọ ma ọ bụ na ha mara mana chere kunu ka m bịa I'm there for 1 minute. 1 minute, 1 minute. 1 minute, 1 minute. 1 minute, 1 minute. Dịka m si wee na-ekwu ụmụ ibe, ama m na anyị jọsụrụ maburu unu n'ukwu. Anyị maburu unu n'ukwu, osikwe na anyị n'aka. Ka mụ enwere ka m si wee na-eme ihe oge adapụtara m wee sị ka mụ na ụmụnne m kwuo. Ụmụnne negodi n'anya ebe a, negodi n'anya ebe a. Ọkwụnụ fụrụ ihe n'ọdị ya, ọkwa n'akwụkwọ ka a na-ede ihe a niile. Oge apụtaghọrọ anyị, ọ bụ on Saturdays ka anyị kwesịrị ewetara ụlọ ozi, mana on Saturday gara aga anyị nwere nzukọ. Oge apụta ọ ya mere m ji eweta ozi a bụ urgent ka m na-ewetara ya. Saturdays 4 o'clock ọ ya bụ mgbe anyị ji egbasa ozi, mana ihe m na-ewetara ozi a bụ na ka m wee complete ye nke Saturday gara aga, maka ọ bụrụ na complete ihe enwere ike Saturday nke na-abịazi abịa ọfịa ahụ. A sị m udo dịrị ụlọ ebe ọ bụla ụlọ bụ ndị ndozi ọdịnala Igbo ndị kwere n'ihe otu kwuru, ndị ọbụla ọgwụkwanụ ndị Igbo ndị kwere n'ihe otu kwuru, anyị si udo dịrị ha. Cherekwanụ ka m zakwa aka ọrụ biko na onwe ụmụ ibe, dịka m si wee na-ekwu na anyị na-ewetara ụlọ ozi ọma Saturdays 4 p.m. Nigerian time. Ihe mere anyị ji eweta ozi a taata bụ na Saturday gara aga anyị nwere nzukọ, and ọwụ na ewetaghị ozi a mgbe Saturday nke na-abịa abịa ọ combine ya with them nwezie nsogbu. Onye nwere anyị ji wee sị ka anyị gbasa ozi ọma taa.
anyị nwawo ndị ndozi ọdịnala, anyị ga-egosi na anyị wụ ndị ndozi ọdịnala Igbo, and ihe anyị ji egosikwe na anyị wụ ndị ndozi ọdịnala Igbo maka ịtụpụta nkịta akọrọ igosi ihe ọ ga-adị ya ka ịtụrụ ya mbọ. Ihe mere m ji wee dee ihe a ndere na Facebook bụ na ndị mmadụ chekwa na asụsụ si n'eluigwe wee daa, mana ha ama ha na disentin mmiri pụtara ka wọta pụtara. Mmiri na wọta bụ ofu ihe. Ama m na otu anyị bịara ebe a na ndị mmadụ amahụ na anyị na-abịa ịgbasa ozi taa, ọ bụ jos ọ na-awe anyị tekiri ha ọ na-awe. Nsogbu adịghị, mgbe ọ bụrụ na ịfụghị ya kịta ị ga-emesi ya fụ ya leta. Anyị anaghị agba ka anyị data ego ya, anyị na-akpọ okwu ụwa n'onu anyị. Okwu anyị na-ekwu ebe a will be here forever and ever, forever and ever. Ikwu okwu jọọ, your children will hear them in years. Ya o Facebook ọ bụghị gị nwe ya, the person nwe ya adịghịkwa ready to give it up, ọ dịghịkwa ready. So ihe ọ bụla ị tinyere na this Facebook 200 years come, your children will see them and say their father ma ihe ọ na ọma ha ihe. Ihe ọ bụla ị mere na unyogo igwe na-ekwu okwu echi na nwanne echi, ọ ga-adịkwa here forever and ever. So ihe anyị na-eme taa bụ ihe ụmụ anyị ga-eme echi, because ọ hapụ ndị kịta. Ọ bụ ndị echi ka a na-ekwu, ndị aka ya amụọ ha nwa will be the judges of ihe anyị mere taa. Ihe nji wee dee ihe ndị na Facebook bụ maka enwere ndị na-akọ tu na ndị ndozi ọdịnala ji wee bụrụ antikraịst na n'ala Igbo. Ndị anyị na-arụrụ ụzọ, na-arụrụ ha ụlọ, na-arụrụ ha ihe niile, hapụwasị bụ antikraịst. Ịjụ ya ka ihe bụ kraịst, ọ gaghị akọtanwu. So ihe anyị ji wee dee ihe anyị dere na Facebook ahụ, kpada baịbụl ahụ onye agha ji n'aka na-ekwu okwu ahụ, ya meghee Romans chapter 1 verse 20. The same baịbụl ahụ o ji wee na-akpa ya antikraịst, ya mepee ya ime ya. Ọkwa datin ka ndozi ọdịnala na-agwa gị sinsi ọ dị n'ime the Bible eji. Then what is the problem? If the same Bible ahụ iji gwara gị this thing, then ka ezi ihe wụ your argument? Isi anyị wụ antikraịst. So kedu ihe wụ your problem? Or job, or food, or road, or electricity, or proper education, or Christ? Ọ wee kpọsịa Christ bụrụ ọnụ. Christ ọ bụ asụsụ Igbo? The problem bụ na onye na-ekwu datịn amaghị ihe Christ pụtara n'Igbo. Kedu a sịrị na Christ mere miracle? Christ mere miracle. Ka miracle o mere community service. So kedu ihe dị iche mgbe a sị ya akwa ndị otu Christ si ya Christ ọ bụ nke bụ Chukwu, ọ sị ha mba. Ọkwa dị na Bible ma jụrụ ya are you God? Ọ sị no. Ọ sị ya kedu ebe Chukwu na ọ sị ya nọ n'ime gị. Ọkwa ihe ọ zara ha. O mere community work, ọ ihe ọ mgbe nne na nna ya na-achọ ya kedu ebe ọ nọ, a sị ọ nọ na-akụzi na-asa ndị maara akwụkwọ. Ọkwa ihe ha kwuru na the Bible. Biko mmadụ si ndozi ọdịnala ọwụ antikraịst, ọ chọọ dị ịma ma ihe ha na-eme, ọ chọọ dị ịma about his own culture, ọ chọkwaghị ịma about himself. No, somebody somewhere in Rome. Ọmama Christ or English, ọmama Christ or Igbo, ọmama Christ or Latin, ọmama Christ or French. Just all Jesus Christ, pure all. That's all. You have only the queen. The same Bible. Amama ebe ndị asị wee pụta ụka nke ha na-eje eje. Ịchọ if you want ebe ịchọrọ ịbụ onye ụka, nwanne soro the Bible. Ị gaghị eso the Bible because nweghị adị eme one thing ede na Bible. You cannot. A sị gị na ị ga-eje n'igwe, you have to be like this to go to heaven. Enweghị onye n'ime ha na-eme the thing ede na Bible to go to the heaven. Then ha na who is fooling who? Kedu onye na-edeceive ibe? Who is fooling who? Onweghị onye n'ime ndị a na-eje ụka aka ya dị ọcha. No single one of them. No single one aka ya dị ọcha na-eje ụka anọ. So ị bịaziri ka ị gwazie mụnwa bụ onye Igbo si ka m mee ka omenala anyị
ka anyị si eme ihe, our way of life ka nna nna anyị si wee debere anyị ndụ. Nna nna gị dị ọcha karịa gị. Ịma ihe mere ị naghị aga ọfụma, ihe mere ana Igbo adịghị mma, ndị nka na-ekwu eruo ma echi, and nothing will never change. Ịma why? ị nweghị ike, onye ahụ ya ruru unyi enweghị ike ịchị akwa dị clean. Yi na akwa ahụ eruo unyi. Onye ọbụla ahụ ya ruru unyu can never wear a clean cloth. Is impossible. Ana Igbo bụ ana dị nsọ, and until you decide, because ihe njikwa gị destiny will only through the creation you can ever see God. Ọsọ gị na-achọ ya. If you like, you find it anywhere, you can never see it. Nobody can ever see it unless inside here. And you know, if you want to see God, anything, any creation is God. Then say in your Bible, ihe na-agwa gị bụ ihe edere na your own book, your own belief book. Ihe edere na akwụkwọ gị, akwụkwọ ahụ iji na-akọtu, ihe edere ebe ahụ bụ na any creation you see is God. Even ha sị gị na ajụrụ Jesus na the book, ọ sị gị na man is God. Now temple of God is you, within you. Ọ ihe kwuru na akwụkwọ ahụ ibu. Iba na ajụ mwa, who is God? If in your book the answer is there, why are you asking me? Ọwụ na the akwụkwọ ahụ ibu there, akwụkwọ ahụ ibu there nyere gị answer, why are you fooling yourself? Kedu ihe ndị mmadụ deceive gharị onwe ha? Because you want to because I'm telling ha n'otu ọdịzie imagonu something extraordinary. Onwe onye maka ụwa si wee bido. So ngwa na onwe gị why would you wear English name? Who gave it English? Imana God be English. Imana God is English. Then how can he be English? If nobody knows, then why the God? God create. Why the English word? Actually, why would you wear English word? Why must you use English to define it? Oh good night. If you believe now when something that created the world, that means something created something. That is all this energy. That it has no name. So after just to give it identity for educational purposes or for religious purposes. Or not agwa gị na some entity not there. Even na that Bible from A to Z, it says everywhere. Because people cannot understand science. If na Bible is a science, bring to lower mind. Science you see is what they put in the Bible. I can tell you from A to Z in the Bible what they mean in science. I tell you where they are. Ihe niile na Bible was science. Ihe mebụ na people cannot understand it, higher knowledge. Then bring it down to lower knowledge. So God created God, everything God. Yes, simple way. For them then them become slave. Always then slave us. Then slave. Yes. Because if your mind can never tell you that onye ọbụla na-ekwu okwu n'ụwa is God. Ihe ọbụla na-eri eri n'ụwa bụ God. Ihe ọbụla any living thing, because it's condensation of the same energy. Onweghị ebe ha si apụta n'iche. Nwanne ịnọdụ otu a na one day you become sick. You become sick. Ka ebe that sick ya ha ti wepụta. That sickness kedu ebe ọkwa n'ime ahụ gị ka ọ nọ. The sickness developed is from your body. Ka ihe na you are sick ị na-ayara ahụ. What is the source of the sickness? From where? It's from your body. Your body developed cancer. How did this cancer develop? In the same body. So you want to divide the creation. Each of it divide, yeah? Yes. Why can you ever accept that na your body develop sickness, cancer? Na hoge. So what? Then can you feel that Chukwu enweghị ike develop other energy from his own body? Why? Why? How come? If God is a special something somewhere begin to create, now one day don't give what you don't have. He don't give what you don't have. God in a body, he has no body. Then you are the body of God. That means the body lives inside you. That's all. You are talking about something unseen, something invisible that you cannot see. And now you see something. So don't imagine na ihe ahụ na afụ anya na ya dị n'ime ihe na afụ anya.
as above so below. So ị maha na datin ị naghị afụ anya na ọya bụ ihe ahụ ị na-afụ anya. E nwere ihe ndị be anyị ga-eme na-eme otu anyị na-asị ndị nke ọbụkwa mmadụ. Ị ga na-ajụ onwe gị ndị nke a ọbụkwa mmadụ. Nna nwanne ọwụ na ịmahọ these things in basics nwanne enweghị ike ịrụ nothing. Because the creation you see, you are the creator, you are creating. Ịrụ phone is creation. Ịrụ computer is the same thing God did with human being. You are did ya ihe mere na phone. So ka ị ga-esi emenwu dat na ọ bụrụ na egbughị creator. Imeghego ime phone before. Have you ever opened phone, telephone inside telephone? Imepego ime radio before. Mepego the radio. Mepego the inside radio. Just mepe inside radio. Ka ịfụ ihe dị n'ime ebe a. So mepego the television n'azụ ya and see ihe dị ebe a. Ọ mmadụ rụrụ ihe ahụ. Negodi plane ka ọ na-efe n'elu. Look at watch, just go to the airport and see plane take off. You know how many kilos plane ahụ na-ada. Mmadụ rụrụ ya nwanne. Ihe ọ na-achọ ịgwa gị bụ men are mighty creator. So ị na-achọ God achọ, that means you are the person who killed God. Ọ nga egburu ya. Onye ọbụla na-achọ Chukwu gburu Chukwu. Any person looking for God kills the God. Enweghị ebe mfụ na Bible that somebody is looking for God. Nowhere in the Bible somebody looking for God. They only tell you to killing the God inside you. That is the message they told you. I want to make you understand that is your own problem. You are the devil. The only thing in Bible gwara ndị ụka niile ha jụrụ na ha agaghị accept, they refuse to follow the Bible's instruction and they want to go to heaven. They say you have to killing the God. That's why they say don't do evil. Don't do evil because the evil is inside you. Ma ọ bụrụ na imebe evil, it will take over you. It will conquer you and kill you and destroy you. Ọ bụ ihe Bible gwara gị. You want to run away from it because ịchọghị ime ihe ọma, ịchọghị ịkwụwa aka gị ọtọ. Ị na-eme ihe ọjọọ kpọpụtara ụmụ nwa Jesus. Don't criticize Jesus. Nwere ihe ị na-eme Jesus kwuru. Nwere ihe one thing ị nwere ike ịgwa m Jesus kwuru ị na-eme. Jesus na-enyere ụmụ ogbenye aka. Jesus mere miracle. O mere ndị kpuru isi ha afụ ụzọ. Enwere ndị kpuru isi mere ifuru ụzọ. Enwere onye nwụrụ anwụ ikpotere n'ụra. Mmadụ onye nwụrụ anwụ ka i wekiri up. From that your Bible ka m na-ekwu. Ọ sị na ya mere ndị onye isi ọfụ ụzọ ma onye ngwọrọ ojeije. Onye ngwọrọ onye ka i mere ojeije. Jee na Igbo bi na Lagos na Igbo bi. Ndị ngwọrọ nọ na Igbo bi juru eju ebe ahụ. Mmadụ onye ka i mere ha gaa ije ebe a na Igbo bi. Ọ sị anya ihe ọjọọ anaghị abata na eze n'igwe. Ụnọ na-anụkwa ya. Ọ sị onye na-eme ihe ọjọọ agaghị abata na eze n'igwe. Nna nwanne ndị Abuja Baịbụl a na-akọ ihe n'ime ha niile mmadụ one ga-aja na eze n'igwe. Ndị a na-agwa m maka Kraịst. Mmadụ one n'ime ha dị ready to go to heaven. Mmadụ one. No, ndị a niile enweghị onye ga-eje n'igwe. So ke ha na asịzara onwe ha asị. According to their Bible, according to that their Bible, ọ sị na onye ọbụla na-eme njọ can never see the kingdom of God. What the Bible says, ọhịa akwụkwọ nsọ ha kwuru. Ha niile na-eme ihe ọjọọ. Ụnụ ụka ha na-eje ije gosi their clothes, ije gosi their moto, ije chụọ nwaanyị, ije chụọ nwoke. Enweghị nke obi dị mma. Obi ọjọọ gbuo ha, ekworo gbuo ha, anya ukwu gbuo ha, ịkọ asịrị gbuo ha. Onda ndị chọrọ ije anaeze. Otu a ka agwachara anaeze bụ ana Igbo. Iche na otu aha ka anaeze dị na-eje ebe anyị na-eme sọrọ gị. Otu ihe Baịbụl gwara gị. Ọ bụ ihe Baịbụl gwara gị na anaeze na a na-eme ihe ọjọọ ebe ahụ, ihe ọ gwara ụnụ. Because nke m gụrụ ọ bụghị ihe m fụrụ ebe ahụ. So mmadụ adịghị na-ekwu nọnsensị abịa ebe nọ. Ịma anwa jụọ m ebe Chukwu dị, ekwu otu oro gị romansị. Onye ọbụla sị gị gwa gị onye ọbụla na-eje ụka sị gị ebe ka Chukwu nọ. Si ya nwanne gaa to your Bible Romans 1 verse 20. You see your answer inside the Bible. Si ya gaa na the Bible Romans 1 verse 20 na ọ ga-afụ Chukwu dị. The same kwa agwa gị na Chukwu dị. The same people who told you there is God told you where the God is. Ka ihe na-achụrụ mụnwa. Ka ihe na-achụrụ mụnwa. Ebe ọ bụ na the Bible gwara gị mgbe ụmụazụ Jizọs
are you God? Gịnị ka Jizọs gwara ha? That no, I am not. Even mgbe a kpọgburu ya n'obe, ọ sị, Father, why has thou forsaken me? Ọkwa ihe o kwuru. Jizọs sị, Father, why has thou forsaken me? Nna, gịnị mere iji gbarapụ m? Ọkwa ihe o kwuru. Ọmụ kwuru ya. Nna, kedu ihe na agwara m? Why are you disturbing me? Ka ihe ndị a na-enyere mmadụ nsogbu ebe a. Na m sị na nna m, ihe nna m mere ka nke ahụ mma. Na omenala Igbo ka because ihu ya na ihe ị na ọ gwara gị ebe a ịghọtaghị ya. Ị na-afụ ya, you see it, that because there is confusion. Because ihe ahụ eji wee emere to confuse you. Emeghị ya to make you sense. Emeghị ya ka ị nwee sense, emere to confuse you. So use go your own book now. Because ihe na-use now your book to tell you something. N'ime akwụkwọ nsọ asị na onye njọ agaghị eje n'igwe. N'ime akwụkwọ nsọ asị na Jizọs sị na ya abụghị Chukwu, na Chukwu nọ n'ime gị, na temple of God is within you. N'ime akwụkwọ nsọ asị na every creation is God. N'ime akwụkwọ nsọ asị you are the part of creation because Chukwu kere Adam kee Ken. Adam mụrụ Ken. Mgbe nna gị manyere mmadụ amụ n'ime nyụnye ya ihe ọnyụnyụ ebe ahụ, ka onye jere kee nwa ha n'ime akpa nwa, ọkwa mmiri ka ọ nyere ebe ahụ. How come that boy, that sperm grow to a son, grow to a child and come out from this world? Kedu ka o si wee mee? How come this thing happens? It's not only sperm, water. Kedu ebe Chukwu na wee kee nke ahụ gwana? Onye kere that one? Kedu onye kere? Chukwu, Bible sị gị, God created Adam. Adam created who? Cain and Abel. Cain and Abel created who? Ọkwa sị na Eve bụ mother of everything. Ọkwa Bible sị na Eve is the mother of everything. Why not say na God bụ mother of every generation? Why na Bible ji wee sị na Noah is the father of all generation? Why not say na God bụ father of all generation? Why? Bible sị na Noah is the father of generation. Bible sị na Abraham bụ father of generation. Why na God asịghị na ọnyanwa? Why God call Noah? Why God call Abraham? Why God call Eve? Why God call Adam? Why not God said him? Because if you want to go Bible ọfụma ịghọta ya, ọ sị gị God created, that means ọ na-agwa gị na somebody is saying that God created. Oruzie mgbe the person ga-ekwu maka God kwubezie nke ya, God kwubezie na these people are they, because nyanwe na onwe nọ inside them. Ị naghị aghọta ihe ekwuru ebe ahụ. You don't even understand what they said there. Ị naghị aghọta ihe ekwuru ebe ahụ. Somebody is saying, mmadụ na-ekwu about Chukwu na-agwa ya na ya nọ n'ime ebe a, nekwe ebe mbi. Ọ sị gị na ya bi here, nekwe ndị wụ the creator here, ọkwa amụwa. Because I do my work through them, because they are me and me are them. All ihe ọ dịrị n'akwụkwọ ahụ, but common sense ndị be anyị agaghị enwe. All the same person ga-abịakwa echi na-akọrọ m nonsense. Antichrist asị ya. Who is the Christ here? Who is doing the Christ work? Or the liar? Who is a lying so na-abịa na-atụta asị? Ọ bụ onye nọ n'ụlọ mkpọ aja na-atụ asị, or somebody doing the work of the Christ? Who is the Christ for you? Kedu onye wụ Christ for you? Ọ bụ onye na-atụ asị anakọrọ ndị mmadụ ego ha in the name of God? That's a false prophet. Even your Bible gwara gị na a ga-enwe false prophet. Those people are the false prophet. How about the antichrist? Because they are not Christian. Ha adịghị pure. That your pastor is the antichrist. Ha na-agwa gị maka ya. That your priest is the antichrist. Ha na-agwa gị maka ya. But you cannot see them. Ọ bụ somebody ga-abịa ime ezigbo ihe is your antichrist. Kedu ịmakwa your antichrist? Those people we will lie in the Christ name. False prophet. Ọ bụghị onye kwuru against Christ bụ antichrist. All those ones who use Christ name to steal, how about the antichrist a na-ekwu maka ya? But these people,
ọwụ Bible ahụhụ problem. Ọwụ ndị agha ji Bible anụnwa bụ isi ndị kpụrụ isi eke, those blinded human being, ha nwa the problem. Ọwụ the Bible, because even though ịgwa ha everything na Bible ahụ, because of their blockhead, ha ga-ajụkwa mee nke ka ha mma. They will do whatever they like. God sị gị na ime Bible, I made them in my own image. That means God they nwere image. That means they are the image of God. Ọkwa ihe Bible kwuru, ọ bụghị mụnwa. Ọ sị I created them in my own image. I made them in God's image. I made them. That means there was no image before them. Unu na-anụkwa oyibo ka n'ohi Igbo. Before this thing there was no image. Now I become materialized. Yo na-achọ ịgwa gị na ya materialize go. So you ọwụzie na ị naghị eme mma, nwanne God gị nwụrụ anwụ, because the same body develop disease. Gburu dibịa gwọrọ ọzọ, ọzọ gburu dibịa. Dibịa gwọrọ ọzọ gburu dibịa. Na-agwa gị the same body, your body will develop cancer that will kill you. So that the same thing happen to everything. So if God is the creator, then the same body of God develop the disease that kill the God. You are the disease that kill the God, because your own God is dead. That's why you don't see God. We see the God. If you don't see it, we see it. I'm a born. We know what it is. Your God, no, your God anwụgo is dead, and the hellfire is waiting for you because you are already in hellfire. You know n'ọkụ mmụọ already. Onye chi nwụrụ anwụ nọ n'ọkụ mmụọ. Onye chi onye ọbụla na-achọ Chukwu, if you are looking for God, your God is dead, because if your God is alive, you will see it. Na because God a metaphor. Mana sometimes ndị mmadụ anaghị aghọta ndị oyibo. Ịmana Bible, most of Bible no Igbo God. So oyibo bịara abịa, ndị be anyị anaghị aghọta oyibo. Bible metaphor, ọ bụrụ real English or metaphor ka metaphorically. So ị na-agụ Bible na ka ị gụọ ya ka ị ghọta ya, nwanne mgbe ị bara na akụkọ. Olesi ma ịma ihe a na-akpa ilu ndị Igbo na-atụ ilu ma akụkọ ifo a na-afọ efo. Ịghọtazi akụkọ ifo, i wee mara ihe ifo pụtara. Bible is been written in allegory, n'ifo, na akụkọ ifo. So ị gaghị aghọtanwu Bible literal. Ịchọ ka ịghọta Bible just as ordinary word, because all trick. Ịghọtago the trick, because ka e wee nwee ike ịma those people who are lower, who are not developed. Bible for purpose, for development of the mind. You got to go. So ndị ahụ na-aghọtaghị ya, ama na your mind ka dị below developed. Ihe dị na Bible ahụ n'ụfọdụ maka ndị na-eje ụka. So mmadụ onye na-eje ụka pụta jigodo aka na Chukwu, who created God created man, ama na iwe onye nkịtị. Only that thing gosiri your level of understanding. Onye pụta na-asị m you antichrist, mana na Bible ka ọ dị. Antichrist bụ na n'ime Bible ka ọ dị. Ọ dị na omenala Igbo mba. So n'ime Bible ka ọ dị. So ihe ọ na-achọ ịgwa gị bụ na those false prophet ndị agha na-eje n'ụlọ ụka ha, those people who are lying to you, na-deceive gị, na-anara gị ego, ha ka a na-ekwu maka. Ọ bụghị maka ndị omenala Igbo, ọ bụghị maka ndị ọdịnala Igbo. Ndị ahụ ifuru na-egbu anụ n'ala Igbo, ha nwa na onwe ha bụ the same thing ndị a bụ cross Jizọs na-eme ka ha na-eme. Ọwụ ignorant ka ọ bụ. So onwe ha abụghị evil. Ọ bụ ha onwe ihe a na-eme gị. Ọ bụ ha nna gị enwe ihe o mere gị. Ọ ga-asị na pastọ si na village ha ka a kọrọ ya ọgwụ. Onye nka nwanne ime ihe bụ ọrịa wụ food poison. Sickness is poison. Every single sickness will poison. So stop onye na-ekwugheri nonsense. Akọrọ ya ntị. Gịnị wụ ntị? Nsị wụ nsị poison. Onye poison pụtara. Every oya, chicken pox, malaria, typhoid, yellow fever, poison ka ọ bụ. Is poison. Nothing more, nothing else. Nna nna ji wee na-enye ya nsogbu. Yes! Nna nna gị na-enye gị nsogbu. Yes! I can tell you why. Because clean body can never wear. Dirty body can never wear clean clothes. Your ancestors were clean. They can never wear your body. Never! Your body is dirty and they reject it. Ha jụrụ your body. They can never take your body because your body is a dirty cloth. They will never wear it. That land will reject you and don't reject you.
your Bible say gị I will give you to the enemy, not by your. If you believe in the Bible, are you running away from the Bible? You believe so much in the Bible told you that you were rejected because you have forsaken your thy God. I did not make it up. All in your Bible, not me, that you, unless you believe was your God. Now if you forsake thy God, I will give your land to the enemy. Your Bible, not in my own Bible. In your own, you believe na ya, are you not believing again in Abazi also? Oh, your Bible gwara gị na. So kedu ihe na-akọzikwana? What are you talking about? Nwanne onye ajụrụ ajụ ka ịbụ. Kedu ka ị ga-esi agwa m na 24th century, no technology, no education, no culture, nothing? Nwanne ọ dịghị normal. Iche na ọ dị normal mana ịbụ onye iberibe. Iche na ọ dị normal mana ịbụ onye iberibe. N'anya life bụ a cycle. Anwụcha chiejie 2. Ịda na ị nọ na anwụ na ndụ. Ịda na ị nọ na anwụ. Ịda na ọ bụ efifie ọ bụ abalị. Ịda na ọwụ na-efi ọwụ n'abalị, nwanne atị ya ninja enye gị uchichi. Ime mma na uchichi efu echi. Ime fọkọp na echi. No, there is nothing like stability. Stability, you can only create stability. I won't go away create stability, no automatic stable, because life is unstable. Pay for ya. Anwụcha n'ụtụtụ, ọnwa etie n'abalị. So ọnwa bụ lower light, ọ naghị afụ ụzọ. Ịghọtago? Ọnwa anaghị afụ ụzọ, na-enye anya na all light ka ọ but you don't see. So ngịnwa na onwe gị, ọ depends na gịnwa. Either you take light or you take darkness. That is for you. One day when na yogi biko mee ihe ọma, God is there. You can see. You can afford the witness. You can see. Amadi ọha. Amadi. Ị ga-afụ ya, no light, no job, no road, no hospital. Amadi. Nwanne Amadi. Amadi, nna gị mere 200 million years ago. Ọ sị gị na Amadi ọha. Ọha bụ the people. Nke a literal meaning ka m na-agwa gị. Ọ sị gị na Amadi ọha. Amadi, there is witness. Ọ bụ na ọ bụrụ na Amadi, how can ị nwere ọkụ, ị nwere mmiri, ị nwere ụzọ, all these things, all the commonest thing dị n'ụwa, purified water. The same way you purified your mind, you purified water. The same way you cook your body, you cook water, you cook food. The same way you do everything. Nigeria will the 5th oil production. The oil production bụ Igbo land ka ọ dị, hapụ na ihe mba mmiri na mba mmiri anaghị exist. On Igbo land ka ọ dị. You got to go. But your father gave everything up about this life, created a pure society. Nwanne ime ihe ji wee kwụọ ha ụgwọ ya. Isi na ha bụ evil. Mana ngwa bụ the evil na ha egosizie who is the evil. They show you evil. Your father, what about skyscraper? No. You must first of all create a system. All those children who grow, ndị ha tụrụ n'ime system na-ekwuzi ihe a ga-build. You never build anything because why? You don't grow in a system. All ụmụaka tụrụ na system na-arụ ọrụ, rụọ ụlọ, because the mind bụ the creator. So ụlọ ahụ ị na-afụcha skyscraper mara mma, that is what in all illumination in the mind. One day, ọ bụrụ na enweghị light in your mind, ka ekwenye ka ị ga-esi illuminate ihe ga-eme datin. Imagine datin. Common generator ọkụ nkịtị ime nwụ. Anyị enweghị mmiri ọṅụṅụ, anyị enweghị ụzọ, anyị enweghị ụlọ akwụkwọ, anyị enweghị omenala ka anyị si eme, anyị enweghị ọdịnala ka esi eme ọdị ya naanị. Because you must follow nature. Ihe nature na-eme kwesịrị na-eme, kwesịrị na-eme ọdị nature naanị. You must do like nature on the ground, on earth. Nature na-aga by sequence with numbers. Nature go with number, but ị naghị aga with number. Na ị na-eme ihe sọrọ gị. Ọ dị ka ọ dị kpọsọ, ọ dị ka ọ dị egoro. Onye kpara nkụ ahụhụ si ngwara bịa ihe ọrịrị. Ịkpago nkụ nwanne ihe ọ sọrọ gị na ọ that's why mfu ndị na-ekwu maka freedom na iwu a na-ewe, ma ọ dị nka mma ahụra ịma
because why? Ihe na-eme gị dị n'azụ ụlọ ka ọ dị. Ihe na-eme gị dị n'ụlọ. Ọ bụrụ about freedom ka a na-ekwu maka ya. Mana ihe bụ excuse for you not to be good. I believe na Chukwu. Okay, Chukwu bụ ihe ọma, Chukwu bụ good abi. And chefuzie na onye ọbụla mere ihe ọjọọ na village nọ n'obodo ọbụla na-atụ ya nga. Kedu ihe mere na anyị refuse to accept common sense of life? Nwanne ime ihe ọjọọ atụ gị nga na any country ọbụla ime ihe ọjọọ atụ gị nga dị. So you believe na ị mere Chukwu ihe ọjọọ ọ na-apunish gị? You don't believe so? So you believe no punishment ka ị na-enwe? Enweghị no punishment. So you don't believe? Then why don't ka ihe mesi iji atụ ahụfụ? Why? Just sị na mmadụ. So you believe na Chukwu nọ, you believe in your God and somebody is doing you evil and your God does not respond. Na isi ọdịkwa ndị mmadụ mma. So God is everything. So God can be nonso to punish you. God can be Ifeanyi to punish you. It's the same God. So it's the same sickness from the body. Mgbe ahụ your body develop a virus, ịmakwana your body will develop antivirus again to kill the virus. Kwema ọkwụnụma ịmana mgbe ahụ your body develop virus, na your body will develop another antivirus to kill the virus. If not, ị nwere ike yabadị ọya nwụọ. Ọkwema. So once you go away, that is ihe na-eme n'afọ gwa ya na-eme n'ife. God n'ife, God na mmụọ. So that thing happen in spirit, happen in life. So afụfụ ị na-ata bụ na because you go away from the structure. So ihe a na-eme gị ya to bring you back again from the line. So all this thing na na-akọ nwanne life things were for life, you have been deceived and bamboozled. Go and stand on the line, things will be okay for you. Gaa na line gaa nọdị. You na-achọ country, want to govern yourself. But you believe in God na, you believe in God. So why don't God give it to you? Why na Chukwu enyere gị? So your God is powerless. What kind of God is that? What kind of God is that? You every day wake up and ask God for everything. So Chukwu amaghị ihe with your problem. Ị na-achọ ịgwa m na your God, somebody who is powerful, know everything. Omazi your problem. You have to ask for your problem. The only simple thing is na nwanne if you grow up, you are under punishment. It's as simple as ABCD. You are under punishment. Ọka mma na imere accept n'oge ji wee change bara okwu n'ụlọ. Ndozi ọdịnala with the truth and life. Ya with the straight way to paradise. Ya with the straight way a ga-eti aga na omenala Igbo, ọdịnala Igbo, ntọala Igbo. Nsọala. Anyị nwawo ndị nsọala Igbo. Anyị na-eso ụzọ nsọala nna anyị nke ha mere. Anyị ma akụkọ maka enu, mara akụkọ maka ana n'onu Igbo, ọ bụrụ na bekee. Anyị ma ya n'onu Igbo. So ihe anyị na-ewetara ndị Baịbụl ihe aha nna ha debere edebe ha mara ebe ọ dị. Ọ ihe anyị ji bịa. So onye ọbụla kwuru against ndozi ọdịnala will be punished. Onye ọbụla kwuru against ndozi ọdịnala will be punished. Ọ ga-apunish ya. Kwe ma akpa ụkwụ otu esi apunish akpa ụkwụ, agwọsịa ya ịba. Ọ bụrụ anyị nwa, ọ bụghị nọ nso, ọ bụghị onye ọbụla. But ndị agha nwa ana Igbo aha, because life is run by frequency, you got to go, and vibration. Maka onye enweghị ihe obu, enweghị ihe ọ na-akwafu. Ndozi ọdịnala a na-ekwu okwu ya bụ na ihe niile ahụ eji wee gwuo gị wayo, ọ bụ ihe anyị na-ewechitara gị azụ. Akwụkwọ nsọ enyere gị enyeghị gị ka ị were pụọ ndụ. Onweghị mgbe a ga-anọkọta nye gị akwụkwọ were si na Europe gbaa plen bịa n'Afrịka butere gị akwụkwọ sị gị na ihe ụzọ esi eje n'igwe paradise. Mana ịbịa ihe akpọ gị imigrant, ịbịa na ala bekee were imigrant, iwe imigrant mana nyezie gị nke eji eje paradise. Enyezie gị akwụkwọ nke eji eje paradise. Kọpọ na Europe nkịtị ekweghị bịa iji na visa, asị gị mba, asị gị na visa adịghị. Iweta ihe niile, irecha ihe niile nwere n'ụwa, mana nwe onye mara ezigbo akwụkwọ enye ya visa, American visa, lottery visa, oje America, oje Canada, lottery visa. How come onye nkịtị je asị mba, onye ma ihe je akpọrọ ya? All these people gaziri ndị nkịtị ka ha na-enye the Bible ka e wee jee paradise. Hapụzie ndị ma ihe na ọwụ ndị nkịtị ka ha na-enye Bible, mana ndị nkịtị aha ga to American visa, reject ya ha visa.
mana ha bute baịbụl ha bujere na-agba ebe ndị nkịtị nọ. Nwanne cheki enu m ihe ọdịnmma anyị agwazie gị si gị na the same person aha Amadi unu adịghị na-afụ ihe a ka ndị ọjọọ ntị asị Amadi ọ sị gị na there is witness there is God. Onweghị mgbe ndị Igbo sị na God adịrọ, onweghị, never ndị Igbo say so, but ndị Igbo sị na enwero some entity somewhere sit down like this gbaa afụ ọnụ. Onye ndị Igbo sị na ọ dịghị, na ọ bụghị eziokwu, na ihe a bụ just a metaphor of ka ha na-akpọ metaphor of Bible story eji akụziri ụmụazị ihe. Onye ka edere nwoke ahụ gbara afụ ọnụ somewhere. So ndị Igbo pụtazie ọ na-asị ka m chọrọ emebe argument, ọ sị na onwe somewhere na-create ọkpụcha mmadụ otu ọfụọ ya ọnụ, onye ahụ ebuni ekwuwe okwu because onye a na-ekwu okwu a na ọma ha na sayensị labụ na a na-arụ rọbọt arụ, even ebe a na-arụ ọrụ machines na-arụ rọbọt, o nwere nọ ya n'ime aha na-epushu esi akọzi ya hydraulic na-epushu ma katapila ma ihe a niile. Ọ bụ ya wụfuru nke mkpụrụ obi datị, ọ hydraulic ha datị na ọ ya bụ furu nke mkpụrụ obi. Enwere chukwu furu katapila ọnụ o ji ebunye eze ya, enwere chukwu furu ya ọnụ ebe ahụ o ji ebugo eze. So ka esi nke wụ na nchọzi ibunye aka mee na ọ bụrụ na chukwu furu bụ furu nke mkpụrụ obi na-ekuru ume. Ụnụ ama na thousands of something nọ n'ime air ahụ na-ekuru, ma thousands of something is inside air. Ya mere ịhapụ iri nri for 1 week nwere ike gaa ha anwụ, ịhapụ ịṅụ mmiri nwere ike ha anwụ, but ọ bụrụ na ikughị ume one day gaghị hapụ iku ume for 1 day you will die. Ọ bụrụ na ikughị ume for 1 day you will die, simple as ABCD. So kedu ihe, then what is the issue here? Ka ihe na-akọzi ọ bụrụ na chukwu nọ somewhere na-eke mmadụ na-eje nwanne ị gaghị enwe onye iro. Ihe iji nwee onye iro no automatic creation, that's why you have enemy, because sickness is your enemy. Once you sick you die, you become ill. Simple. Ị na-afụ ya na ị na-ayọ ya, you don't you sick, that means your enemy is sickness. You have to kill the enemy, you have to kill the sickness. Nwanne asị na onye ka onye ha ka ihe na-eme ya, ị ga-eke nkwụcha na nkwụcha abụghị ụjọ. Prevention is better than cure. Ndozi ọdịnala Igbo bụ ihe a na-akpọ Igbo heritage. Anyị ga-enwe Igbo cultural education to create ụmụ ndị eze tụma ndị eze, ụmụ ha must grow to be eze, because ọ bụrụ na ịkụziri ha ka esi eme otu ụmụ ha ga-abụ eze, ịmana na eze akpasị anaghị azọ eze azọ na mmadụ na-abụ eze. Kwa eziokwu na Igbo a na-azọ eze azọ, mba, ọgwa ndị na-abụ eze ga-abụ eze. So that means ị ga-akụziri these people what is this and how it works. Ọ bụrụ na ọ bụrụ ya ịma na ịbara na akụkọ, because ha wụ the custodian. Ọ bụrụ na ha wụ ndị nkịtị ma na ịbakọ na ezigbo akụkọ, because ọ ha nwa they will go tomorrow to speak for you. Ha ga ebe ha bụrụ picture Jesus, bụrụ nke mmeri onye ọcha, like that man m fụrụ one day na Facebook. Ọ sị na ndị Igbo ndị ọcha nọ anwụchara ha, na ha bụ ndị Israel ha anwụchara ha na Igbo ha ji wee na-ejiji oji. Ọkwa this kind thing custodian ruo na World Heritage Center, ebe onye ọbụla bụcha their own indigenous religion bịa ọbịa ọ bụrụ picture Jesus na Virgin Maria kpara cross ndị Rome n'aka. Ndị ihere anaghị eme, ha ga-eme ya. They are shameless people, ha ga-eme. You got to, they will do it. Chefuo na water is water everywhere, whether me kpọrọ ya mmiri o, whether me kpọrọ ya omi o, whether me kpọrọ ya water o, is water everywhere. It's the same water. So kedu isi ihe mere Jesus ji wee dịrị iche na ala Igbo? Why must it be ebe ọ bụ na the same sun anwụ na-acha na Europe na-acha na Africa? How come our own Jesus ji acha ọcha? How? Kedu ihe mere Jesus nke anyị ji acha mmeri nke anyị ji acha ọcha? Why? Achọrọ m ịma ebe ọ bụ na anyị nwe na-eji oji, that means that part of the world na-eji oji. Kedu ihe mere Jesus anyị ji acha ọcha? Kedu ihe mere mmeri anyị ji acha ọcha? Biko enwe onye fada ọbụla dị interested si na ya chọrọ ịbịa ndozi ọdịnala, nwanne anyị dị ready ịtọnụ that church to ụlọ nsọ ala.
anyị dị ready ịtọnụ chọọchị ahụ to okworo mmụọ bụ house of God. Anyị dị ready ime ordain the fada ka ọ bụrụ fada ndị ndozi ọdịnala, ka ọ bụrụ fada ọdịnala Igbo because ordinary religion, ka ọ bụrụ fada ọdịnala. Onweghị sọsọ ihe anyị ga-ewepụ ebe ahụ bụ dati Jizọs na mmeri ahụ. Kọwara gị wepụ ọjị, that is ori ya hụrụ na-ata, anyị ewepụ ya because ọwụ economy forum ka ọ bụ. Anyị ga-enye gị ọjị, gwa gị ka esi aka ụka n'onu Igbo, gwa gị ka esi akwa ozu n'onu Igbo. Ihe ahụ na-eme abụrụ ikwa ozu, ihe afada na-eme ọpụta na-ekpere ndị nwụrụ anwụ nonsense. E nwere ihe a na-akpọ ịkwa ozu, anyị ga-agwa fada ahụ ka esi akwa ozu, gwa ya ka esi aka maasị. Anyị na-emebu ya eme na okworo mmọnwụ. Anyị nwere okworo mmọnwụ ebe a na-eti mmọnwụ, okworo mmọnwụ ya bụ na ụka ahụ ị na-afụ. So the father, anyị ga-echenji your color of your cloth. Ị nwere ike iyigwe the same akwa ma ịchọọ. Ihe anyị need we change the color of the cloth because agaghị m ekwu the color maka ndị nkịtị ga-eburu ya gbapụ. Anyị ga-echenjiri gị the color of the cloth, na ego ahụ ị na-enye ndị Rom. Ịnata onyinye ahụ ị na-anata, akwụọ gị ụgwọ ọnwa gị as an employee. Fada bụ dibịa abụrụ ndị na-agwọ ọgwụ. Magic ka ụnụ na-afụ na n'ala Igbo ya ha bụrụ dibịa. Dibịa mean priest. Dibịa mean priest, not doctor. Doctor is diala, is deacon. Deacon, all from deacon ka esi nwe doctor. Dibịa bụ priest, diala bụ doctor. Ụnụ anụgo? So onye ọbụla bụ fada si ya chọrọ iwu a priest, ọ chọrọ iwu dibịa, ọkwa ndị na-akọtu. Nwanne, anyị ga-eme gị ordain. Ndị eze ụnụ na-afụ bishop, oyi ha bụ ndị eze ahụ na-afụ ahụ bishop, but ụnụ amahụ na aja ọsụrụ gwakọtasịa ihe niile ụnụ nwere na be ụnụ, were ya dee na akwụkwọ butere ụnụ. Ihe ndozi ọdịnala ji abịa bụ ụmụ anyị a na-amụ amụ can never ever suffer. Ha gaghị ata ahụhụ, never, because the science of creation, ihe niile mfụrụ arụrụ arụ n'ụwa bụ ọ dị within that Igbo cosmology. Ya hụrụ na that Igbo cosmology, ichi live to plane, ọ dị na Igbo cosmology. Ichi ịrụ ọkụ a na-enwu enwu, ọ dị na Igbo cosmology. Ihe ọ bụla ị chọrọ ịrụ arụ dị na Igbo cosmology, mana a ga-esi na nwata develop ya na mind of the people ka ha wee nwee ike ito rụba ya. Anaghị amụ aka ekpe na nka. Ị gaghị asị m nye gị nwe ihe ị ga-eji eme because enweghị iji eme. Ị na-ana m iji eme gị nwanne, the mind dey develop in that level. So ihe a na-eme bụ ibuild an institution, enye ha this information. Iwe na ije na western world, ọ ndị kara nka na-akụzi na those elite school, ọ ndị kara nka. Why na ndị ahụ kara nka anaghị eme the thing? Because ha agaghị eme nwunye, but they can teach the children to do it. You got to. So ihe anyị ga-eme bụ ihe anyị na, that's why we build small because ihe anyị na-eme bụ forever and ever. Mgbe anyị lecha the foundation, anyị abịazie buildzie this elite school. Ọ ndị ahụ ga-awụzi the future of tomorrow. Anyị na-agabeghị ebe ịkọ nonsense ebe na Facebook na-akọgịrị na ejegịrị taa. Ya bụ ihe abịara ihe anyị bịara ibia bụ to build, to lay a foundation for unborn children. Ọ bụ buying and selling. Ọ bụghị ihe one day, ọ bụghị ihe 2 days, all forever and ever. So and anyị mesịa ya, anyị agwa the elite na once ị pụ na line, if ihe na-afụ today, you will see it again because life is a cycle. Ị pụọ na line, moto apịa gị, and moto ahụ nwere ike ịpịa gị for 400 years. Moto ahụ ka mpịala gị for 400 years. So ihe na-eme anyị today would line anyị pụrụ apụ. Nwanne, enweghị onye na-eme gị anything, quote me right. Ahụ m onye Igbo ka gị, maybe self nwere ike karakwa gị bụrụ onye Igbo. Nobody, that is how life work. Nwanne, ị pụọ na line apịa gị. Ihe ahụ bọọlụ ka a na-agba. Onye ọbụla na-arụ mathematics ka o wee si wee deceive, because that is what na n'ime afọ mmadụ enwere worm. Ka ụnụ mana enwere worm ebe ahụ, nwee ikpuru, nwee ihe niile n'ime ahụ gị. So all of them is fighting each other every day in your body. Diseases in thousands of cells, dangerous cells in disease na ahụ gị ebe ahụ na fight to kill yourself ka egbuo gị nwụọ. Mana because of that your blood dị ndụ, that ọbara gị ahụ mere gị this thing anaghị ame. Ọbara gị ahụ na-agagharị n'ime ahụ gị na-achọ the virus ka o rie ha. Do you know? Ịma that your blood na-agba na your body na-achọkarị the virus ka o gbuo ha. So ị nwere ndị nche 24 hours military men in your body.
all the whole government nọ n'ụwa all body system ka eji build ma police o ma army o ma culture ma everything is based on this cosmology, astrology and body system. Ebe ahụ ka esi wee build government because body need the defense system to live. So onye ọbụla na-achọghị ka ọ taa gị gbuo gị rie gị nwanne, ọ na-achọghị ka o gbuo gị rie gị for benefit because ọwụ na ọ bụghị gị nwa bụ the victim ịka na-eme the same thing because iwu victim na ị na complain ị gara match lose o match ịkọwatu ihe ị ga-eme bụ nwanne gaa na ya dị watch ya the match nke a gbara agba before watch ya watch si ya ị strategize ya gaa the next match return leg. Nwanne nọ nso nwune ka nwune n'ala Igbo na otu aha ihe si eme n'ala Igbo otu aha ka ihe kwesịrị isi eme odu ọnwụ ha na-anwụ dị otu aka nna kedu mmadụ one ndị Igbo na-eri nna be ha na be ụmụnne ha ma aga na village ha kedu ka mmadụ ga-esi wee weta nna nwanne the worst thing that can happen to human being in life to worship idol. Do you know that to worship cross in the church is idol worship? Una amana that thing based on natural principle not the because nwanne life will development. How can you fuse your mind? Stop developing your mind. You stop development of the mind. Practically ihe anyị na-eme n'ala Igbo to worship idol. We lie against each other, we stay from each other, we kill each other. Na enweghị obodo na-eme otu ahụ na-aga n'ihu. Enweghị obodo na-eme otu ahụ na-aga n'ihu. So ajụna m oke ka anyị si wee pụọ na line na otu ahụ ana Igbo dị kịta otu ọ dị ọnwa m onye na-ekwu okwu nwere ike ọ bụrụ na ekepere mpa nwere itogo 20 years ago ọ bụghị otu ana Igbo dị taa ka ọ dị and ọ ga na-akawanye njọ ọ ga na-akawanye njọ ọ ga na-akawanye njọ. It's as simple as ABCD because once moto gị mebiri ọ bụrụ na idozighie ọ ga na-emebikwa ntiri moto ahụ akụọ nchi. So the solution bụ ihe ndozi ọdịnala wetara gị education of the mind first. If you ọ na imecha education of the mind, educate the mind so ka the mind mara what to do and what not to do. Ọ marazie ya then all from that moment go ga-ebidozi wee follow wezie mana ọ bụrụ na ị maghị ụzọ ebe ị na-eje how can you get to where you're going? Life is a journey. So ị gaghị mma gị tụnye gị je gotere nri ọkụkọ ị pụọ n'ụzọ gwube egwu bifo ị na-abata ọka nwụọ nwanne ịbata n'ụzọ mụnụ ga-egbu gị ilu ka ịma mma gị si gị je gotere ya ihe ijesi ya pụtasị ya na ịtụfuo n'ego igote ijighị ya pụta mmụnụ tụọ gị kedu ihe ọsọ igote isi na ma njikwa pụtakwa n'ụzọ ife anyị ji wee tie m ihe nji wee tikwuru ife anyị ego ji wee dafuo. Kedu ihe mmụnụ ga-eme gị? Kedu ihe mmụnụ ga-eme gị? Ọgwụọ gị ezigbo ịba. Mmụnụ ga-agwọ gị ịba. Ọ ihe ọ ga-eme gị. So nwanne edunyere gị ozi ihe ọ bụla gbasara ka ịfụrụ from arụsị, from osu, from ohu, from agwụ, from chukwu, from chineke, from njọkụ. All these things a ga-akụzi akụzi basic of education for higher knowledge for elite. Ọ bụzi elite a ga-eje mezie apply through a culture in their own society. Ndị Igbo nwere kọt a na-akpọ ikenga, nwee kọt a na-akpọ amaala, nwee kọt a na-akpọ njọkụ. Kọtụ a dịsị iche iche bụ ebe a na-akụziri ha the secret of this astrology. Ha gazie ha wezie wee create a society ọrụzi ọdụbendụ. ịghọtago? So all these things will based on natural law so that ka ị wee na-ekpekwa na line na-aga na line because ịpụ ha na line moto apịa gị nwanne. ịghọtago? That's why ọ bụrụ na na-aga n'ozi ya afọ arụchara express so moto nke ọbụla na-aga na line ya. So ihe a na-achọ ime bụ ka nwa because the same thing mere na ọnwụ na ịfụ watch ya mgbe spam move from ahụ nwoke ị ga-afụ ebe ọ na-agba pepepepepe ifu the movement. ịghọtago? Ọba and the ones one bara na dị akpa nwa ọkụchie
that means why na 2 ana why na 3 ana ha why na 4 ana ha ndị anyị furu mụrụ ejima ụwa na aha split then ọwụ na iwọch ya ifu na destin principle ọ na-efolo law of the universe. ọ bụ a na-akpa nwa why o ji abụ 9 months ka eji why 9 months ka ejikarị amụ nwa some maybe premature nke ọbụla na-abụ 9 months ọrụ premature nke ọbụla gafere agafe asị na ọ gafere agafe eme ya operation that means is number na nwanne distance ka ị megidere amụzie gị ịhapụzie others principle gabazie on your own ka okeke jesiri amị ka ebe utie ka ị gara on your own nna gị mere nka ịhapụ nna gị pụọ gbapụ si ị na-eso Jizọs ị na-eso chorobe na ncherafin ị na-eso Judaism ị na-eso Yahweh ọkwa complain ị na-ayọ ndị na-achị nna maka ha nye gị freedom ị na-ayọ ndị UN ka ha nye gị freedom ị na-ayọ ndị Europe ka ha nye gị freedom ka ị gbasiri ọsọ kedu the benefit ị gbara ọsọ because they tempted you because development of the mind based on temptation and if ọ bụrụ na ịchị mode anything you must melt it to mold it for development nwa bekee bịara kụsa your culture that means achọrọ ka eme gị elevate to the higher level all life ọ bụ higher level ka ị chọrọ ịgbagote but some of us for ya as something evil ha adapụ ha ama ha na that with temptation they fail because their mind adịbeghị strong to climb ọha maka ndị Bible sị na ha ruo na Jericho n'anya si na ndị ahụ giant Nephilims they ran back si mba na ha agaghị eje but ọ nwere onye n'ime ha mmadụ ebuo asị no we will go there but ha jiri that place gbuo those people take over Jerusalem ọkwa ihe ha kwuru na Bible ha maka ndị na-eje ụka ọ ihe ha kwuru nwanne out of chaos come order ọwụ mberede nyiri dike ndị Igbo si mberede nyiri dike mana ọwụ mberede ka eji ama dike nwanne ụwa abụrụ ebe nkịtị anyị need ho ndị nkịtị achọghị m onye nkịtị na ahụkụ m onye ọbụla na-ebe akwa na complain I don't have Messi enwere m Messi na-agba bọọlụ na Barcelona nna nwanne ihe ọbụla m fụrụ defeatiri m nwere datin na anaghị adị rụgharịa ya bịa defeat as long as not the same principle of law ka a na-efolo I will maximize it m ga-maximize ya nwere ihe na-atụ m egwu ihe m nidoro ihe achọrọ m ịma datin sef I want to see it because ọ bụrụ na afọghị ya agaghị m eme replicate I want to see it so that I can replicate it achọrọ m ịfụ ya ka m mee ya replicate something mee gị esi egbuo ha ga gịnị ka a na-egbu gị ata gị ịhụ mmadụ gbuo ha ta aha na ịbụghị mmadụ ka ịbụ ọ mmadụ ka ịbụ eme gwara na-eso okwu mba so ihe nna-achọ ịgwa gị bụ na life go by principle ịpụọ na line nna gị pụọ na line epụsị na ha laikiri nwa bekee na-acha ọcha o nwere isi ogologo a na-akpa ya Jizọs ọ na-eme mma holy dị ime nsọ ọ na-eme mma Jizọs tere m mmanụ o tere m Jizọs tere m mmanụ o tere m nwere ike ya nye m si m gbagbuo ekwentị towai na nwanne fire is dangerous fire destroys mana without fire gaghị esi nri no germs will ever die without fire enweghị ka germs ga-esi anwụ without fire never but fire is dangerous but only fire you can use to kill germs so that you can eat so ekwentị abụrụ efu nwanne ị na-esi nri n'ọkụ ị na-esi nri na gịnị ka iji esi nri ọkwa fire ka iji esi nri then what are you talking about ke ihe na-akọzikwa ọwụ na ọkụ ka iji esi nri then why are you afraid of fire if you cook with fire ụmụ ibe ebere m na-emere ndị Igbo you know why because ha kwesịrị ịghọta na life of a development na anytime irughara maximum you must come down. Igbo erugo maximum they descended so they want to ascend to overpower. Ọ dị ka anyanwụ gasịa sun. Life is not 5,000 years ọ bụ 2,000 years ọ bụ nwa bekee is 500 years. Life mgbe ndị Igbo bidoro ndụ
so ndị Igbo efugo from ọwụwa anyanwụ gaa n'ọdịda anyanwụ. Now ha nọ n'akpụrụ, ha nọ underworld, and this underworld you need direction to pass this underworld because there is no light. Underworld there is no light. So now ndị Igbo nọ underworld na navigate towards the east, towards the rising sun, ebe anyị na-eje na. So navigation bụ ndezi ọdịnala ji navigation towards the rising sun. Ọwụ na anyị ruo na the east, now the light, anyị ga-apụtakwa n'ọwụwa anyanwụ again. Anyị pụta n'ọwụwa anyanwụ, we are ascending higher and higher and higher above. Ndị Igbo ji wee sị gị ịgba nkwụ. Ọ ebe ahụ ka etinyere ịgba nkwụ ahụ na-agwụ na ọ bụrụ about marriage. Nkwụ ahụ ị na-afụ bụ higher above. Ọ ihe nkwụ ahụ pụtara. Why do ka o ji wee sị gị fuse o wete nkwụ? Ọ gba na nkwụ bụ higher above. Ọ bụ symbol of nkwụ. Nya ka ndị a na-ebugharị ya Jizọs na-abịa, a na-achọ pam oye pam Sunday because ha ma na ihe a na-ekwu maka ya. So ebe anyị na-eje na anyị na-aga towards underground. There is no light. Underground there is absence of light. But I dey touch. IG compass na navigate. All those things a na-eme n'ụwa, we don't care. Ihe anyị care we to lay this foundation. When I lay the foundation, then the light anyị ga-eru na the east. Eru na the east anyị chanya. Hapụ ndị a na-akọ akụkọ ha mara ihe a na-akọ. Nwanne, don't implicate yourself because you have mortal mind. They have no idea of what they're talking about. Ị gaghị ebe a na-akpụ ụzọ before you can mold anything, you must melt it. It's as simple as ABCD. So all level of development ka anọ is a level of development. Any level you know, that level is your standard. Ị ga-agafe ya letter. You must pass the level, is must. Always must because all level. Also kwa ga here 200 million times life cycle. But one day you must because all that is life. Ọwụ na-enwere ọgba ihe ụwa agaghị enwe ọgbanje. Ọwụ na-enwe ha ọgbanje agaghị enwe ihe ụwa. Ọwụ na-enwere ọgbanje agaghị enwe ihe ụwa. Ọwụ na-enweghị ihe ụwa agaghị enwe ọgbanje. So ọwụ na-enweghị story of ọgbanje, there will be nothing like ihe ụwa. If you go in, so for you to have ihe ụwa, ị ga-enwe the mythology, the story of ọgbanje, so that ihe ụwa will be correspond. Because ihe ụwa bụ something real, then ọgbanje abụrụ something real. But for you to have ihe ụwa, you must have ọgbanje. So ị ga-achọrịrị something na-eme exist n'ụwa, compile as a story of ọgbanje to complete the ihe ụwa. Otu aka ụwa dị. Ụka bụ ilu mana onye atụrụ ọmara, onye akwa napatakwana. Ya ka nna gwa na ihe ahụ anyị kwesịrị ime na Christmas a ga-eme 3 months from Christmas to February. Ọ ebe ahụ ka a ga-give away some of this mythology. Ndị ga-eme a ga-agwa ha ihe ọ bụ, mana ụmụazị ka a ga-agwa, ị gaghị agwa ụmụazị ụdị ha. Ụmụazị agaghị aghọta ya, mana a ga-eti ihe n'ilu otu ụmụazị ga-esi aghọta ya. Mana ilu nke ahụ ọ bụ before ọnya nwa ka ọ bụkwa, mana at least ndị agha ga-akọwa dị ilu, at least a ga-agwagoro ha si na-ekwe the secret of this ilu, so that ka ha mara ya. Because ozuzu ka ị na-azụ ụmụazị kịta na ozuzu ka ị na-achọzi anyị tigo gị asị onye nkụzi na ịbụzi onye nkụzi, ị na-azụ ụmụazị ya azụ. So ị na-efokwara ha dị ifo, ị na-enyekwa ha instances of ihe na-eme n'ụwa gbasakwara ifo aha, so ka iwe nwee ike ịcombine dị ifo na ihe na-emekwa practical. So ka ha nwa na onwe ha uche ha na-adịkwa ya, because all the mind ka ị na-develop. Ihe mere anyị ji aga eri bụ na mind anyị adịghị developed, because anyị erugo na the extreme end. So ihe anyị na-achọkwa iruo na 9 ị ga-aga 10. 10 ahụ bụ ibidokwe n'isi obodo ọ multiplies, ọ wụzi multiply. Iruo na 9 na-agwụ ibidokwe n'isi, but ọ wụzi multiply. So anyị erugo n'isi, we want to multiply. So ndị ahụ na-achọghị multiply, ha ga-anọkwa ebe a, they will go back. Ịda na join ndị new souls na-develop a new soul, jee ebe ahụ na-akpakwara ha pụọ, ọ na ha so ndozi ọdịnala rịa. Ịda na ha so ndozi ọdịnala rịa, ọ na ha sokwe ndị nkịtị na-ebe akwa a na-achụgharị ha everywhere. Nwanne, ọ bụghị nwa bekee niile nwere ego, ọ bụghị nwa bekee niile siri ike, ọ bụghị nwa bekee niile super power. No, ọkwa America wụ world power. Mmadụ one na America wụ world power. Mmadụ one America, ọsọ America wụ white country nọ n'ụwa. Ọsọ America wụ white country nọ n'ụwa, ọsọ ha bụ ndị ọcha.
ndị Europe nwere thousands of countries ihe bụ ndị ọcha ebe ka ha nọ ha na-emewe ọfụma mba. So echere na ọwụ ndị ọcha niile na-emewe ọfụma, echekwana hapụ ndị media, ihe a media na-eme, propaganda media na-eme. Nna nwanne anọ n'ala bekee, ndị ahụ ndị nkịta agụụ na anyụ ndị anya working machine ka ha workforce. Ịmakwa ihe wụ na mmadụ gara na company ebe a na-arụ ọrụ assign ya contract, life contract, na ị ga-awụ my slave, ị ga-awụ onye ọrụ m. Ịma ihe ọ bụ, you will be under my salary for whatever and ever. Na nwe slave ka ihe ha ị na-ekwu maka slave, enwe slave ka datin mmadụ nọkọta na onye gị life contract na ị gara asa ahụ ya every morning 5 o'clock itete je rụọ ọrụ ya ọrụ, ịrụsịa o tinyere gị ego na save, ya kwa ha enye gị o tinye na save ntiri ọnwa gwụ wee kwụọ gị, and ya akwụ gị through bank ka bank wee nwee ike na-use the money wee na-eme business. Onye gị na-agbara odibo ihe wụ working machine. So ndị mmadụ adịghị na-edeceive onwe ha. Ndị ahụ company, nwa bekee nwere company anụnwa tinye ndị ọcha ebe anụnwa ka a na-arụrụ ha ọrụ. That's why they secure the company with everything they have, which is ammunition. Nwezi ihe ọzọ. So onweghị ihe dịka this nonsense a na-ekwugheri white supremacy nka rubbish. Ọbịa ka nọ here and here nwere ihe ọ bụ, that is illusion, fantasy, na-enwere ihe ọ bụ. Ha ji ọsọ ọkwa egbe ka ha ji wee jide ndị nke ha, egbe ka ha ji wee jide ndị be ha, egbe nwa bekee ndị be ha dị loyal to them because of egbe. Ịmakwa how many police enwere ebe a? Enwere police, enwere guardian, enwere civil guardian, enwere Moses squad Moses, ngụba ya oruchara 10. Enwere military, enwere air force, enwere marine. Onye ka ha ndị a na-achọ eji eme gịnị? Eji eme gịnị? Ị na-agwa m na gị ka ndị be ha ga-eme ebe ị nwere ihe niile a, ị nwere polisi nka, nwee polisi nka, nwee amị nka, nwee amị nka, nwee force nka. Kedu ndị niile na kedu ihe ndị be ha nwere ike ime? Ndị be ha we are force, they were depressed. Ndị a na-commit suicide ebe ahụ. These people na commit suicide every day because of this hard life etiri ha n'ime. Ọ mahazi ihe ọ ga-emezi one day ọpụta ọpara something so I'm Cuckoo's clans, I'm Cuckoo clans, white supremacy nonsense. Ya depression onye ya nsogbu. Ọkwa depressive ka ọ dị. Onye a dị depressed, ọma ihe ọ ga-eme, ọ dị frustrated. Ọ na-achọsi something to console himself or herself. Ọkọrọ nonsense pụta n'ilo na-ezuzugharị. Ndị be anyị soro kwenye ha na-akọ nonsense ha. Nna nwanne ihe anyị na-edere ka anyị ga-esi wee use our own information build all things ga-eme anyị proud so that ụmụazị anyị too ha say yes, this is my father, he did it. Ọ ihe anyị na-edere ọhụụ ata na Facebook a na-akọ nonsense ji wee mee nke na mmadụ kwuru datin mfụ ha datin na my page blọk. Aka m na-eme clean up na achọrọ m ka m reduce my Facebook to 1000 at least. Ndị isi dị mma bụ bịa buchisere mmadụ Facebook na-eposturu nonsense everyday. Ọ bụghị ụta ka esi apụ ndụ nwanne. Echi ịpụ ndụ, you have to work hard, you have to suffer. Ị ga-ata ezigbo ahụfụ wee pụọ ndụ. Ndị Igbo na-akpọ ya afụfụ. Afụfụ bụ ihe efu. Afụfụ bụ ihe efu, ọ bụghị pens, ọ ihe efu. Afụfụ all from that ihe ahụ ị na-afụ ya ka iji afụta ezigbo ihe. A sị na ụtọ ka a tọbara tọta ihe dị mma ayiri na igwe ọ dị mma. Ụtọ ka a tọbara tọta ihe dị mma. Native doctor nwanne onwe ihe dịka native doctor na ala Igbo. There is nothing called native doctor. There is nothing called native doctor. The mother this name is language. So Vic Moore Eke enwere ihe dịka native doctor ya fake. This is fake language. Ọ naghị eme exist n'Igbo. Igbo have dibia which is priest. Igbo have diala which is doctor. Enwere ihe dịka native doctor. If you want to learn magic, go and learn magic. Ije na-egwu wayo. Ya wayo nwere ihe dịka like that. There is a priest, psychologist, ndị master goro energy. Na master ya master ọ ga-take a very long time to master this. O nwere ike take more than 15-20 years to master these things. 10 years, 6 years. But na ndozi ọdịnala at least 3 years will make you a priest. 3 years study. After ịgụchagoro akwụkwọ niile a na-agụ n'ụwa ịgụsịa ya
we add 3 years a ga-enye gị 3 years training 3 years training to be a dibia, then he addzie with nke ahụ egoro agụ specialized 3 years specialist enye gị uru dibia akwa priest ka a na-ekwu ọkwa ha native doctor according to you said priest, then dialaw doctor ị ga-agụ human body, ị ga-agụ biology, you will master biology, you master body, human body, you master the earth, everything physics, you master it, physical biology, you master it, then you become diala. Enwere ihe dịka native doctor ya corrupt language amabasị nweta eji wee na-egwu ndị mmadụ wayo ovu ejesi ebe ọsị pụtasị ahụ dibịa were ọkụkọ ka ị na-enu kọ nke atụ anaghị tụtụgharị nakọrọ ndị mmadụ ego na-akọtụ nna nwanne onye na-agwọ ọrịa ori ya all the same food, all food poison, all diala. Onye na-agwọ mental illness, anything about to spirit, anything about the mind, onye ahụ ka a na-akpọ priest, which is dibia. Ha na-abụ dị iche. One na-afụ maka body, one na-afụ maka mind. They are not the same. But to dibia, yes, because before dibia ruo dibia, ọ ga-master godi that diala before ruo na dibia. So dibia, yes, nwere ike ịgwọnwu body and the mind, but diala can only gwọla only body, not body and mind. So priest know about body, also know about the mind. So when ya na-akpọ native doctor biko that is na code akụkọ mas corrupt language. Dozie ọdịnala abịago na ọbịago. Ihe anyị bịara ebe a bụ ka anyị dozie anyị Igbo ka ọ dị mma, ka anyị gbazie ndị be anyị olu. Ọnwụ na enwere disi dibịa si azụ na wee bata, ha chọrọ ịba uru, ha bara onwe ha uru. Ọnwụ na anya mgbọrọgwụ ọmụ eme ọbịa akụzierie diala, ọzaba diala, owepụ aka na dibịa na-aza diala, then ọma na ọ na-agwụ, o wetakwa eje na lab nene ọgwụ ahụ ọ na-aṅụ ọ na-eweta enene ya ewere microscope chekie ya ma nwere germs, ọ bụrụ na nwere germs ewepụ germs nọ n'ime, then mara quantity enidiri iji wee add ya ka enwee ike inye ya mmadụ ka ọ ṅụọ ka ghara inye nsogbu. Enwere ndị mma nwere ọgwụ dịsi ọgwụ Igbo aṅụsịa ya miseration nwaanyị echenjie, ịghọtago, change their miseration or their body system. Ọ bụrụ na dị ọgwụ adịghị mma na ọ bụ na ọ dị overdose, ịghọtago, inidiri ka ị meshọ ya emeshọ so that ka ị mara na at least quantity ị na-enye onye ahụ ọwụ quantity o kwesịrị ịṅụ ka ọ ghara ịṅụ overdose. Ọ bụrụ na ọgwụ adịghị mma ka a na-ekwu, but at least ka ị mara quantity the body need, because ịṅụọ paracetamol ịtọ or ịnọ at the same time nwere ike kama ọ ga-agwụ ogbuo ga-egbu, ịghọtago, kama ọ ga-agwụ ogbuo ga-egbu. So ka mma na imechọrọ ọgwụ emechọ before ịṅụọ. So ọ bụrụ na ịbụ dibịa ị nwere mgbọrọgwụ, nwanne anyị nwere study for diala, then a professionalize for diala. Ọkwa na ịma about psychology, ịma about mental, ịma about mind programming, ịma about mind solution, sidekick, ịmaster go those ones, then we can go for dibia. Then anyị ga-agwa gị how these things work. You were a psychologist, bara onwe gị uru. Ịnọdịkwa na-eme anya dibia ka ndị agụụ ya egbu gị die, because ọkụkọ anụnwụ na-ata na time wee come, enwezi ndị ga-ebutere ụlọ ọkụkọ, enwezi ndị ga-ebutere ụlọ ewu, agụụ egbuo gị. Even ịbagodi pastor sef, very soon ndị pastor onwezi onye ga-eje ebe ahụ, because time is going. Ọ kaghị mma na iji kịta chọgba ego oji before chi eji, maka time wee come onwe ozi onye ga-eje na nke dibia je gbuo ọkụkọ, onwezi onye ga-ewejere ha ewu. Ndị pastor onwezi onye ewe, because ndị dibia na next thing bụ na ha ga-agbaba na pastor. Ọ bụ na ndị mmadụ abịaghịzi na dibia na ha agbaba na pastor bụrụ pastor gwubekwa dise mgbayo ha na-egwu, ịghọtago. So the best thing now, ọ bụrụ na ịma anya this spirit, nwanne gaa na ndozi ọdịnala ka akụziere gị ihe wụ dibia, then ka ị wụrụ a psychologist. So people with mental illness, ị ga-agwọ ha with anyị ga-enye gị certificate, i wee na-arụ ọrụ ebe ọ bụ na ị bịa present your certificate. Anyị kpọtara anyị customer, we bring them, these people nwere this mental psychological problem, na-ekwu na ajọ mmụọ egbuo ha, ihe psychological problem, anyị esendere gị ha, ị ga igwọ ha, biko a na-agwọ ya agwọ, you will cure them. Ọkwanụ ndị diala, anyị ndị nwere body diseases or menstruation problem or any kind of disease,
anyị sendiere gị ha then you cure them. Ọ bara onye ukwu bara onye nta. Ndị Igbo akwụsị ime onye mental problem na-enye nsogbu or psychological problem na-enye nsogbu anarị ego gbuo rie ọkụkọ gbuo rie ego si anaba. Nna nwanne ihe a bụ jos mmadụ deceive nwanne ya na ọ dịghị na mmanụ. At least ọ bụrụ na anyị chọrọ solution for ndị be anyị, let's find the solution. Ọ bụrụ na anyị chọrọ ka ndị be anyị ihe na that is this because na so many of them nwere psychological problem because of this the situation of our land. Yes. So I need a solution for this problem. Ọ bụghị jos ị na-akọ akụkọ. Ọ bụrụ akụkọ ka I need a solution. Our people nwere mental problem. Ndị nọ na China, ndị nọ na Malaysia, ndị nọ na Europe. Nwanne onye ọbụla ị kpara aka n'ọnụ ọ ga-asị gị nwanne nwe ihe na-eme na-aga aga. Ya bụ pure truth. Onye ọbụla ị kpara aka n'ọnụ ịkpọ ya na Lagos now the same story. Ịkpọ Abuja the same story. Ịkpọ America the same story. Ịkpọ Europe the same story. So here need the solution. You got that? That's why ha ji awụgharị ihe a na-awụgharị. O si na chọọchị nke agbapụta ọgba na chọọchị nka o si na dibịa nke apụta ọgba. Ike na-achọsị nwanne nwere ezigbo dibịa ịma a na-agba aka eje na nke na-agba aka afọ nwata ejere ọnụ. Ihe ahụ ọ na-ajụ that means e nwere ihe o bu n'isi na-enye nsogbu. Ọ bụrụ na enwe ihe o bu n'isi ọ gaghị asị m enwe dibịa ịma ezigbo dibịa ịma because o jere before ọ sị ga ezigbo dibịa that means o nwego na nke o jere ọwa ọkụ. Before ọ sị ga ezigbo dibịa that means o nwere ndị o jere eje emeghị pọpị. Ịghọtago? So ọka mma na anyị chọọ ịzọ ndị be anyị nwanne let ndị ndozi ọdịnala agaghị emenwe everything. We cannot do it alone. It's impossible. Anyị agaghị emenwe. So but abụ na eke ọrụ eke but at least nwanne gị ụmụnne gị eziokwu. Thou shall know the truth shall set you free. Ị ga-abụrụ everything. Nwanne ị ga-ahụ psychologist gbukwa ezigbo ozu. Ọ bụrụ maka ndị na-eme meditation ịghọtago meditation dị gutin ọgọ mmụọ ọ dị gutin ịgọ mmụọ because meditation bụ ịgọ mmụọ ọ ihe ọ bụ ya ka atọ nụ ntụ chọọchị ịghọtara instead of ị na-akụziri mmadụ ka esi meditate a na-akọrọ ya tuo ebe ahụ na Jizọs na-abịa ọzọ nke ọ bịara abịa oji anya mana kama ị ga na-akụziri mmadụ how to manipulate the energy inside their body, the God inside their body. It's just if you want to preach them, you preach them based on teachings. Don't promise them what you don't know. Na promise ihe na ama. You got that? So the best thing I ga-eme bụ found a solution for our people ndị nwere mental problem. Nwanne ya may accept all mental problem ka nwere. You got that? All psychological problem. Enweghị mmụọ na-enye gị nsogbu. Yes, enwe mmụọ na-enye gị nsogbu. Mana ọ bụghị that thing na-eche. All psychological problem. Yes, because psychological mental spirit. You got that? So yes, na-enwe mmụọ na-enye gị nsogbu. Yes. But ọ bụghị something somewhere. No, is within yourself because the body is your organ. Body ga ahụ organ go. It's an organ. So all the same brain that brain I for all organ go. So light nọ n'ime all electric impulse go. All electric impulse go. Yes. So that thing in something is wrong with the electric capacitor. Something is wrong. Yeah, of course, yes. I get cure onwe, of course, yes. But when you got cure onwe, somebody mad about mental program. You got that? So, overall that's why ịma na-ekwu ka solve problem. Ndị mmadụ amaghị problem solving. Ichere ije bụrụ ihe apịrị abịrị sị na ya dị problem solving. Ichere maka ihe a na-agwụ na all solution for your problem. Ije bute ihe apịrị apị. Ya sị anaghị egbu ọkụkọ. Ngwanụ gbuo na igbusi ọkụkọ mara ka things ga-eche change. Igbusie dị ọkụkọ, let me know how things will change. Ọ igbusie dị ewu mara ma ihe na-eme gị ka ya kwụsị. Ka igbusie dị ewu ka mara ma ihe na-eme gị ka ya kwụsị. Ihe na-eme gị ga na-ebe, onwe ihe na-akwụsị. Unless ma agara to the place caused that mental problem, kill ya, then your problem goes away. The same thing with the body. Onye na-enwe body disease ọ na-aga na nke fada ka ọ kpere ekpere bụ na nke pastor, you are wasting your time. Ị na-waste, ị ga na ebe ahụ the disease will kill you off. They won't ka aga. So the best thing, these two things will know the major problem na Igbo. This body diseases and mental disease. These two things. And all the important na ndozi ọdịnala Igbo. This diala and dibia. Onwe ihe dịka native doctor. Biko native doctor anaghị exist. Nothing like native doctor.
there is only dibia and diala. Doctor with diala, priest with dibia. So anything ọbụla a na-eme wuruwuru is magic. Magic exist. A na-eme ya eme, a na-amụ ya amụ. Yes. Ịbịa otu a mme aka otu a pin na-agasa gị n'ihu, pin na-agapụtasị, all those things so magic. Dobingo Waski na-eme ya. Nwanne onye isi na-awa chọrọ ya ọgwụ isi ọwụwa. Enwere ọgwụ Igbo na-akwụsị isi ọwụwa. Chọọ ya. Bọtụ enyere mmadụ ọgwụ direct without knowing the quantity. Enwere minimum quantity ekwesịrị add. Ọgwụ ọbụla nwere capacity because ọgwụ ọbụla bụ ingredients. All ingredients ka ọ bụ. So ọ bụrụ na ọ dị overdose, ọ dị ka mmadụ ịtụtụrụ 20 cans of beer ṅụọ. Overdose. Overdose ka ọ bụ. So ị ga-aṅụrịrị that one dị specific. So olesi ma ya ebido chebe uche otu a. That ọ bụrụ na ya pụọ ndụ. Ọkwa na ya ebido chebe uche, being calculative. Nwanne that means onwe ihe anyị dị mma ya. Anyị wụ togo. Olesi ma ya echebere uche otu a, that means anyị ebido go to solve our problems. Onye ọbụla bụ onye Igbo kwesịrị ị na-eche uche, be calculative. Ka ị solve all your problem. Anyị nwere problem nnukwu nke ukwuu. So ya anyị chọrọ solution to the problem. Number one ugodi bụ na anyị Igbo adịghị mma because anyị pụrụ na line. We are paying the price of poor line. Number two na ndị nwere psychological problem because of this problem. Ma ndị nwere body disease because of this problem. They need the solution to their problems. Enweghị ebe a na-egbu ewu bute destiny. Enweghị ebe a na-egbu ọkụkọ bute destiny. Mental illness can be cured through a process. Body diseases can be cured through a practical processes. Nwanne, magic, there is no superpower in magic. A na-abụ magic ya ma a na-eme, a na-edizi, or illusionistic a na-akpọ ya. You can deceive the eye at any time, any moment. That's why ifu asa mara mma ifuru agwa ya. Ifu asa mara mma ifuru agwa ya. Mba. Mgbe uruzo na ya dị ọgwago onye ọgwụ. Mgbe ịnụ ọ dị asa kpọta na ya dị ọgwago onye ọgwụ. Mgbe ahụ ka ị ga-amasị hai agwa bụ mma nwaanyị o. Mgbe ahụ ka a na-asịzi agwa bụ nwaanyị kwere. So ihe na-achọ ịgwa unu bụ na anya is a deceit. Don't use your eye to judge. Isi na ọgwụkwa anya ka ị ga-eji a judge, you will be deceived. Isi na afụ n'anya ekwe, afụ n'anya ekwe pụta anya nke a na-ekwu practical ịfụnanya ọwụhụ nka. All practical ka a na-ekwu maka ya. Ịfụnanya ekwe ihe omeni practical steps. Ọkwa ịfụ ya n'anya. Nna onye a mere moto ọghọ ngwere. Mba, magic can do that. Onweghị ngwere nọ ebe ahụ. Ọ moto nọ dị. Mana ihe na-afụ bụ ngwere because of magic. Your eye is magnetism. So them can come onwe ka ga confuse anytime ọ bụ na achọ. You got to go. So ụmụ ibe asị m na ọ ga-adịrị unu na mma dịka nsi wee kwuo onye ọbụla bụ onye ụka nsi wee kwuo na mbido maka ndị na-anọghị mgbe ebidoro ihe a anyị na-achọ ka emechie ihe a kịta. Romans chapter 1 verse 20 ọ sị gị na you can see God. Maka ndị Bible na-agụ Bible na-ajụ m kedu ebe Chukwu nọ. So go to your Bible, go to Roman verse 1 chapter 1 verse 20. Ị ga-afụ na ọ sị gị na there is God ebe ahụ that you can see it. So ajụzụ na ọmụmụ gwara gị why iji ajụ. So ụmụ ibe asị m na ọ ga-adịrị na mma na anyị nwabụ ndị ndozi ọdịnala Igbo ka ọ dịbakwanụ.